Sky. This is my volume 2. I still have a wire. No wire no idea melo. TJ, Kawa. Hey boy. Oh dear. Wabu wire. Idenu wabu wire. Wabu wire. Idenu wabu wire. Wabu wire. Idenu wabu wire. Wabu wire, but I am me, but you know why I'm on them. Wabu wire, but I am me, but you know why I'm on them. Wire, no wire, crazy when I let you run up. Did the vision over the me, but did the vision on them. So you can't but I am me, but so you can't mamma. Who don't you know, but I am me, but so don't you know, no. Did you have a wire, Munam? Did you know have a wire? Wire, never the Kunu, another joy in a mess. You will go to know, but I am me, you will go to know, Munam. The chairman that he got the lower one, does not buy. The chairman that he never was as the young man. Well, a Tom one day, and no one does over there. Monday, does not buy. Collins, Collins, make a name one lamb. Brother Collins, one the morning, walk and the balloon and lamb. Amalunu melina no wana bubalo munga mungozi Mafu mwana bale dozo na bayani Bubalo zabayo Angi melio dezi mwagela Brother Collins wande monegwa kanja jazuno mamulam Nsimila tanata nenu wa udogu maza unao Simila tanata nenu wa maziaza unao Mili bumbazo nenu wa mili bika inulam Mili na sanjo nenu wa mili na nyango Udoje bebo kulumwe modi na meke nege walam Udoje bebo kulumwe modi na meke nege mpam Eze mili gizi na meke nege walam Oye mume modi egu kanja kwa sobo ranyo Nemeze wanya ibude bebu na meke nege mam Nemeze wanya ibude bebu na mumila imani Chibota bebu ochina wata na meke nege ntim Egwo kanje metunu na mama Ejima bebu na egwo kamuje lotunu nina Uwabu wayo kanjile rubu mwelina bienu mulam Mili nobu na fana babu rubu Ikeju zedigwe, ikeju mbob, ikeju azammo Ikeju zedigwe, okampo, ikeju azammo walam Azammo, ikeju na mekene yi walam Ngwelele loji na kwesi oyika Ngwelele loji oburosi nwata na ukwesi oyika Upamu kano na egumo kanjize lote munamni Okwasi nwa ya n'ụwa nke tụta ji ka nke tụta mbọlọgwụ Ọ bụrụ na ịchọ ji n'enu ụwa ọ bụrụ na nga bụrụ ji Ibe nweli mbọlọgwụ n'enu ụwa nweli n'elu ibe nwa m Ọkpe belu ugo belu n'enu ụwa ka anyị na-ebi enu m nla m Ọsa na uze na onwere onye nwe ahụ
n'enu ụwa nọ ọsọ nwere agwụ ụmụụzọ nwere agwụ ụwa bụ ọlịla ụka nọ na onye nọsụ ụwa nawazi ebe obibi ka ije n'ụwa nwayọ na ije n'ụwa nọ ga-abụ ije awele m nlem igbo ka iwe bụ nwanne ije n'ụwa ga-abụ ije awele ka inwe obi nwanne obodo anyị mma igbo ka inwe obi nwanne m nlem ụwa chọrọ obi nwanne obodo anyị mma igbo ka inwe obi nwanne na anụwo Chidozie Aba inspectọ na mmeke na-ego ọga Chidozie Aba nwanne ekene gị nwanne m Aba inspectọ na egwu ọka m jize lote m nne m je egwu ọka m jize ya amalachu chijile ọnụ wee mesie na ọka ya ebe efo n'enu ọzọ mmiri mmadụ ga-anwụ n'elu ụwa nọ n'ọma bekwe gị ma ncha ifeọma ka nna akọwa n'elu ụwa na ifeọma ka na-abịa onye na-ebi ụwa anya na-elote echi m nne m echi bụrụ igbo n'ife ọma ka ya bụrụ ụmụ nwanne m je ụwa bụ nwayọ nwayọ ije n'ụwa bụ nwayọ nwayọ ụwa bụ nwayọ nwayọ ije n'ụwa bụ nwayọ nwayọ ụwa bụ nwayọ nwayọ ije n'ụwa bụ nwayọ nwayọ ụfọdụ nọ n'ụwa n'ebe agwa n'ụwa n'anya ha pụrụ ihe ụfọdụ nọ n'ụwa na-eli ire n'ụwa dịgo mma nwanne m nne akala ụwa dị iche n'enu ụwa na ha niile abụrụ obu onwerozi ịba ịbịa tali n'enu ụwa na-abụrụ ịba imele eme ibute n'ụwa ịgabaruo n'ụwa konwe ibe imeli nwanne m ibe nke imeli n'onye ka ya eji na-egbu ogwe nuo obodo dịgba mma n'enu ụwa odogwu n'ojugwu melie ka ọ dị onye iwe ụwa gaziri n'enu ụwa olotu ụmụ nwanne take us off is less steady they win the best take us off is less steady they win the best take us off oh my God take us off yeah God they see you only God can lift you up suffering everything must be possible yeah suffering everything must be possible ụwa bụ chi na-elo mkpa ije n'ụwa bụ chi na-elo mkpa chukwu na-elo mkpa na onye mere eze kwa na eze ka ya bụ onye chiwu mere eze n'elu ụwa kwa na eze ka ya bụ gbakalịbata okechi nwere obu na mmeke na-ege nwanne m ndị egwurupo egwu ka nji akpọzi ụmụ nwanne m nne okechi alibati ọkọ nwere obu na mmeke na-ege okechi nwayọ nwayọ ije n'ụwa bụ nwayọ nwayọ nwanne m nwayọ nwayọ ji nwayọ n'ụwa na ndị emelụ ọrụ chacha All their life, eji m egwu ekele nwa dịka ejika albat Jack Oro ọdọ ego n'India ekele onye ka na mmeke na-ege nwanne m onye ka libati gbanugo ụda alọ gwana ọda opue onye ka na mmeke na-ege nwanne m ọfọma okosu mmeke na-ege ọzọ afụwe big ọfọma okosu na mmeke na-ege n'egwu m egwu ka m jize mene n'ụwa nweli na-aja igbo mma ọfọma okosu afụwe big nwanne arabụ ejo nwanne m nkesi obugo nkesi dimeni na mmeke na-ege nwanne m egwu ka m jize mene n'ụwa nweli na-aja ọnụ mma nkesi obugo nkesi dimeni na egwu na-akpọ gị nwanne m ụwa bụ nwayọ nwayọ ije n'ụwa bụ nwayọ nwayọ ọja chije chebe
kwani n'ọnya nwada ọchịnwokwukwu n'elu ụwa kwani n'ọnya nwada ama ndị a na-eze obodo ịmụ ibe ama ndị a na-eze ka njọ ama ndị a na-eze obodo ịmụ ibe ama ndị a na-eze ka njọ ojofọ ya na-ana n'elu ụwa ojofọ ga na-ana m nne m eje n'ebisi ije n'elu ụwa ka nna agụ egwu nri egwu ka m mara anya n'elu ụwa ka nna agụrụ chi m egwu ije n'ụwa bụ nwayọ nwayọ ube ka tele afila na mmabata gị nwanne m ube ka tele afila mmemme na-egwu na-akpọ ogodogwu ọmọ jakata na mmekene gị nwanne m imi Indonesia bụ ebe ahụ ka ịdị nwelije akpata ego afila ube ka egwu ekene ya ọga egwu ka m jize bizi ndụ enu nne ube ka tele na-ekene gị nwanne m afila mmemme chikwa na-egwu ekene gị nwanne m chikwada afila udu ka tele na-ekene gị nwanne m chikwada libatu dalọ kwani n'ọnya azụlụ gị egwu ka m jide ajazụ ụlọ mma m nne m ọma jakata n'ime Indonesia ka ngidi iwe ego yi nnacha ya dọ maba basili na mmekene gị nwanne m nnacha ya dọ maba basili na n'ịma nwanne ya ọzọ David Chibe na-ekenele gị Ali nwanne m David Chibe nwanne m Ali anyị agbasa David na-egwu ka m ji nweli n'aja ọnụ mma Chibuza gwalụrụ mmekene gachi Chibuza gwalụ nwanne bụ ezi na mmekene gị nwanne m nwanne ka na-eti Chukwu gozie gachi okotombo nwamuli na-egwu n'aja gị mma ube ka tele mmekene ga-emechi amechi ọkịja na-egwu ka m jizi ajazi ụlọ mma m nne m bụ ọkafe mbọyi na-egwu ekene gị amechi ọkịja na mụ na-akpọ unu m nne m na-egwu ka m jizi eme n'elu ụwa nwele n'ahịa ochi m iwe ọma ibe mmadụ ka tali n'elu ụwa bịa omeliju kelie nye akpọchikin na mmekene gị nwanne m nwanne m Mọnde ọkọngwe mmodi na mmekene gị akpọchikin na Chidamanda ka ị na-ebi enu nwanne m lobedi na mmekene gị ịma nnecha walọ lodedi na mmekene yi nwanne m ịma lodedi India gurupu na mmekene unu nwanne m ọnụ ngene echechi ọnụ ngene mmekene yi ọnụ ngene na-ekene gị nwanne m onwere mmeze chigbo savana n'ibia baka ụba n'ibe ezi onye nwokoye alọghị na mmekene gị nwanne m onye nwokoye alọghị ituzu na mmekene gị alọghị nwanne m matu onye nwokoye ebube agụ nwanne m ebube agụ na-eche bụ nche mmadụ onye agwụ na-ekenele gị mmadụ ebube agụ ka izi na mụ na-akpọ gị n'egwu m banadị nze dị igwe banadị na-egwu ekene gị odogwu ọgọ na-asụ ite n'India na mụ na-aja ụnụ mma banadị nze dị igwe egwu ka njizi akpọzi ụmụnne m che kaneti nwọrọ na mmekene yi nwanne m kaneti nze dị igwe kaneti nwọrọ na mmekene yi nwanne m onye ka data odogwu nwanne chali mmekene yi nwanne m egwu ka m jizi emene n'ụwa nwele n'aja ọnụ mma nnacha ya dị na mmekene ya odogwu ebe ipotata nnacha ya dị Chukwu gozie gị nwanne m mmebe nwa batu odogwu nwa batu ụdọba nwanne mmebe nwa batu akọnya nwetara ekene gị mmebe odogwu nwa batu anụtago nwanyị nwa bụlụ ije mali mma mmebe nwa batu ije gị na-aga n'elu nwanne m ụwa bụgo ụmụnne m ngozi wagabi ije awele ije n'ụwa gabi ije awele nwanne m ndidi bụ ọgwụ ụwa obodo anyị ma Igbo ndidi bụ ọgwụ ụwa m nne m eji m egwu ekele m dị ka nnekwe nnọka nnekwe ọgụ papa Starboy ọkọngwe mmiri hayes mani egwusu na mmekene yi nwanne m
Monde Okonkwo Sunday Big na mmekene yi nwanne m Bigger boy Nwaba Sunday Okonkwo nwanne m odogwe egwu ka m jize bidi ndị elu nne nsi mmiri atanata n'elu ụwa maba mazụ ọnwụ na azịza ọba nwanne m isi mmiri nke m azịza ọba ekene gị nwanne m onye ka Okonkwo quality money na anụ ịgba nwanne ọzọ ogwu dịla elebate Chiko na mmekene yi nwanne m nwanne Sunday Chiko na ego na-akpọ ọgọ maba ogwu dịla elebate ndị egwurupu na egwu eleta onumụnne m ejima bọọlụ nwanne ga-ekwu na ego na-akpọ onumụnne m tujekwa elebate lepatụrụ alọ na mmekene yi nwanne m onye gweli mmebe nwanne m ọmọbụ onye gweli egwu ekene yi nwanne m Imali Chedu Akụnụba Chedu Nwubi bụ Chedu Akụnụba ya mmodie egwu nje lota ụmụ nwanne m je Chedu Nwubi n'ọnya bụzi Chedu Akụnụba ịgbanugo chepue agbalọ na ekene gị ịgbanugo chepu ọcha onye eze na mmekene yi nwanne m iwe ya nekwa keke na mmekene yi baba iwe anyị nwanne m Kiwezi na egwu na-akpọ gị baba ejike ọka afọ ọkaigwe ọba na-ekene gị nwanne m ọma Lagos na egwu ọka m ji ajazi m nne m Tija sawa Tija eji egwu ekere mmadụ ka alụ onye ọka igwe adị m ekene gwazi mmadụ dị ka ndụ bisi drọba ejike ọka igwe ọba nya sị onye kele gị Okonkwo nwanne m onye kele gị onye ka na mmekene yi nwanne m ndị egwurupu onye ka na egwu na-akpọ yi nwanne m azụbikele gị maba nwele gị Okonkwo na-ekeneli gị azụbikele gị na egwu ka m ji elote ụmụnne m je anya nwa mmụdore ahịa ego na egwu ekene ya ekene anya nwa mmụdore anya nke izizi na-ekene gị nwanne m egwu ka m ji eme n'elu ụwa nweli na ya malachu nnacha ọgala na-ekene nga ekene nnacha ọgala egwu ka m ji akpọzi ụmụnne m je ogwu eji nwanne m eke ogwu eji na mmekene yi nwanne m nneke mgbaye ogwu eji ọbọ na-ekene gị nwanne m basila abatu chimila abatu ụdọba nwanne m akpọghị ka onye ka akpa ekene gị nwanne m Tija sawa Tija egwe ọdịa nwayọ ije n'ụwa bụ nwayọ nne m ụwa bụ nwayọ ije n'ụwa bụ nwayọ nne m nwayọ n'oji nwayọ n'ụwa n'oji emelụ ọrụ chacha Monde Okafọ yawa Monde na mmekene yi nwanne m Monde Okafọ yawa Monde na egwu na-akpọ yi nwanne m Monde Okafọ yawa Monde na egwu ekene yi nwanne m Tija tawa Tija ọdị alive eji m egwu ekene baba Monde ba yawa aka odogwu ke maka dara ụgbọala ogbevi n'ukevi obi igwe ekele ngida dan oboda dani na mmekene yi nwanne m obi igwe ri dan oboda na egwu na-akpọ yi nwanne m Vincent Tiko ọmaba Tiko na mmekene yi nwanne m Vincent nwe ịgbanụgọ Tiko na egwu ekene yi nwanne m nwobu udoji nwachi nwanne m onye mmoja nwobu udoji na-egwu ọka nje agba obodo anyị owu ụwa bụ nwayọ ije n'ụwa bụ nwayọ nwanne m nwayọ na nwayọ ka eji nwee na-alacha ọrịa n'ọgụ wode tolesi udo ogwe mmodi mmekene yi nwanne m awode tolesi mmekene yi nwanne m ọbali m udo egwe tolesi
ekene ya ọba papa chuka ịma na egwu ekene ya nwanne m tija ụwa bụ nwayọ nwayọ ije n'ụwa bụ nwayọ nwayọ eji m egwu ekene mmadụ dịka Chief Ikenigwe ụwa bụ nwayọ nwayọ olu nkiri ije kije n'ụwa n'ụwa bụ nwayọ nwayọ ekene ana m ekene ndị mmadụ dịka Samson ije n'ụwa bụ nwayọ nwayọ agaga Peter gai na mmekene ya nwanne m agaga Peter udegwe mod udegbe agbacha agbacha agaga metenu egwu ka nje agba obodo anyị owu agaga Peter udegwe ego ka ijela oge chukwu ka ijela oge olise chukwu okele ụwa n'ibe dịgo mma nwanne m ije n'ụwa bụkwala ije ugwu tija sawa all their life eji m egwu ekele mmadụ dịka dịka Tusaka mmaka mmaka ụwa bụ nwayọ nwayọ ụwa bụ nwayọ nwayọ ije n'ụwa bụ nwayọ nwayọ obodo kosue obiọra na mmekene ya nwanne m ọmụ Lagos obodo kosue egwu ekene ya nwanne m udogala ọkụsa na mmekene ya nwanne m udogala ọkụsa na egwu ka mmụ ji ajazi ụlọ mma nwanne m ọfọ ma papa ya ka chukwu ọfọ tirako papa ya ka chukwu ọfọ tirako ọfọ ma nịgara ekene ga ọfọ ya eze na egwu na-akpọ gị ọfọ enwelu m eze chi ọfọ ma nịjara ekene gị nwanne m papa ya ka chukwu emodegwu ekene gị nwanne m anaghị ekoluche akọnche ndị ụba na-ekenele gị anaghị ekoluche akọnche ndị ụba m ekene gị nwanne m anagwole bụ ibe anyị nwanne m ọmụ Lagos anagwole m ekene ya efe anyị ụwa bụ nwayọ nwayọ ije n'ụwa bụ nwayọ nwayọ dozie ofisa chidozie na-ekene gị nwanne m dozie ka okechu ofisa na mmekene gị dozie ogodo ogweze chiedo ogweze na egwu ekene gị ogodo ogweze na egwu na-aja gị mma Ikechu smart abatu ndị ụba nwanne m Ikechu smart nwa abatu ndị ụba egwu ekene ya iko smart boy na n'ịgba nwanne ya ọzọ Agụ Toronto alụzigo ụlọ ibe egbo Agụ Toronto papa chu ebuka na-ekene gị nwanne m Chiwike Sunday ọmaba nwa Sunday ọnwụra nwanne m ike Chiwike Sunday na-egwu ka nji nweli na-eje mma Chiwike Sunday odogwe ya mmoji emekele onye enwe egwu ọka njegide Chiwike na-ekene nga ọcha South egwu na-akpọ gị ọcha keneli moli akụ gị chaya ọma nwanne m egwu ka mụ jeme egwu nje ya mara chu Nchewikele ekene njegwu ekene gị nwanne m Nchewikele ekene njegwu na-ekene gị nwanne m Nchewikele na egwu ka nji nweli na-aja ọnụ mma Nchewikele ebe anyị bụ ebe anyị nwanne ebe anyị fada na egwu ka mụ ji nweli na-aja gị mma Nchewikele alụtago nwaanyị nwe nwa mmadụ abụrụ Chukwu ụwa bụ nwayọ nwayọ ụwa bụ nwayọ nwayọ ije n'ụwa bụ nwayọ nwayọ onye ọma Nwandeze nwanne nnalo na-ekene gị bọni silibudalọ ngalagụ na-ekenele gị adịka confirm egwu nji akpọ ụmụ nwanne m ncha nke Sobal ike na South na egwu ekene ya ọmabo ọbala nnekwa ọmaba ga-esi na egwu ekene yi nwanne m ọnekwa nwoke eke chiodu mmekene yi nwanne m Wonder Boy na egwu ka nji onweli na-aja ọnụ mma kene n'ime onye ka nnekwa eke nwanne Nnamdi Sunday Nnamdi Atika na-ekenele gị Sunday Okafọ Nnamdi na egwu ekene gị Atika n'oke duine nnọka egwu ekene gị nwanne m
egwu na-akpọ gị nwanne m Lightness na egwu ka m ji akpọ obodo anyị ncha Mike Modio Mike na egwu ekene yi nwanne m Udegwe George Izodi Igwe na egwu ekene yi nwanne m Ngesi Wandai na egwu ekene yi nwanne m Ngesi Wandai Ngesi Ojako na ekene lenge Awi Wandai yo na egwu kanju nweli na janu Chuma Malife Chuma egwu ekene yi nwanne m Chuma Malife Chuma Walo Chukwu gozie yi nwanne m Onye konti igwe onye ka ọbagụ nwanne m onye ka otu igwe nwa ọbagụ onye ka papa Chukwu emelie nwanne m egwu ka m ji eme egwu nji ayoza amala Chukwu tija sawa tija sawa tija all their life eji m egwu ekene mmadụ dịka tuta asawa tuto nnanụ ike maka nna bụ Chizoba very common nwoke Anthony nwoke na-ekelele gị nwoke Anthony nwanne abụghị na-egwu ekene yi nwanne m Hyman nwoke Anthony na-egwu ekene yi nwanne m egwu ka m jide ebizi ndụ ụwa nweli na-aya ochimzi mgbadiwe egweze na-egwu ekene gị nwanne m ụwa bụ nwayọ nwayọ n'ule m ụwa bụ nwayọ nwayọ ije n'ụwa bụ nwayọ nwayọ Peter Nzegwu api na mmekene yi nwanne m Nzegwu Ugili Peter na-egwu ekene yi nwanne m mmeji Mezegwu Peter na-egwu ekene yi nwanne m keneli m Paul nwanne Paul egwu ekene unu Nzegwu na-egwu ka nji nweli na aja unu mma Nije n'ụwa bụ nwayọ nwayọ ụwa bụ nwayọ nwayọ nwanne m Sunday na-egwu ekene yi nwanne m nwanne Jidofọ Sunday Lebne na-egwu ekene yi nwanne m Abuja ka ị nọ nweli na-ebi ụwa nweli na-achụ aka eze Ịgbanugo John na-egwu ekene gị nwanne m ochie dịka Ịgbanugo John na-egwu ekene yi nwanne m Akparube Ndiki na-egwu ekene gị ahụ Akparube Ndiki odogwe ya mmuli na egwu na-aja gị mma mmanwụ na-egwu ọnụ ya mụnne m egwu ka m jide eme egwu nji ayoza amala Chukwu mmanwụ na-ebe enyi ya ije n'ụwa bụ nwayọ nwayọ mụnne m ụbaka ji akọ na egwu ka m ji nweli na-aja ọnụ mma Tupac Odinga na egwu ekene yi nwanne m Basila Ogweza Mabala Mpadị na egwu ekene yi nwanne m Mabụrụ Ọgala Nwobi Onyeisi na egwu ekene yi nwanne m Udogala Nwobi na egwu ka m ji nweli na-ada ọnụ mma osisi pụlụ ihe n'elu ụwa n'ụdị egwu ụbọchacha agbụrụ otu mbe n'elu ụwa nọ na-egwu eze ya egwu mmiri mmanụ ugo ụwa na-arụ ka ọsọle ya Ọgalide Mudeze ọkọọgba na mụ kenele Ọgalide Mudeze ọkọọgba ka ntụ oge ike ebuchila ezi mbunye mmodi mbunye gbani mbunye ga-alụsị Emeli mmodi bụ nnukwu ụkara obi na-egwu ndị mpamugbo Aniana m ọka alụsị aniana m na egwu ekene ya anyị nga anụ na-egwu mmiri n'elu ụwa gasị nchaba m n'anya gbana ụgbọkọ bụ n'elu ụwa na ọgbani ntị chiri ya nwambe nta ije n'ụwa gbani nwambe nta mụnne m nwata na-afụlite n'elu ụwa n'oke nọ na-akpakọba uche ka ịsọpụlụ okenye ụmụazị ka ịsọpụlụ okenye mụnne m ezudude ewe ezude na mụ na mmeke na-ego ọga ezude na mụ ezudude ewe na egwu na-akpọ gị nwanne m enwelu m eze eche ezude na mụ na egwu ekene yi nwanne m onye ya ka ebido ogbu ebu na egwu ekene ego tije mbiliba mmadụ na ezi na-atụ egwu ma nche onye kpali nkata n'oge ekwudi ya n'isi anya n'elu ụwa jụrụ ya egwuru m ọnụ m Pọlụ Dalo nwanne nwe nwanne m Pọlụ Dalo odogwu na mmụọkpa na egwu ekene ego odogwu
mbadiko kafọ nwa oji n'aka n'elingi udenna kafọ udenna bụ kafọ nwa na-agwa egwu ka mụ jize mene n'ụwa nwele na ya ochi mzi udenna taka nwa bụ nwanna egwu ka mụ mara anya n'enu ụwa ka nna egwu egwu m nne m kọmbọ ya alụsị maọbụ egwu eke na-eyi nwanne m igine komogwe onye amụma ebumgbara anya n'ụwa onye amụma ekomogwe na mmeke na-eyi nwanne m ekomogwe igine ekomogwe juwu ugode eyi nwanne m kenele m ọlịa akụgo n'enu ụwa chuto nwanne m egwu ka m jide eme n'enu ụwa weli na ya ochi m kaneti chali n'ọrịa m obe na egwu eke na-eyi ọba egwu ka m mara anya n'enu ụwa ka nne ti egwu m nne m the tasman na-egwu eke na-eyi nwanne m anyị agbasa mba na-ebu the tasman na-egwu eke na-eyi nwanne m ifeanyị igweli ọnwa ifeanyị na-egwu na-akpọ oyi nwanne m enyi were obu enyi ọgwụ ugwu na-eke na-egi nwanne m popular man ọmabụ onye ekwele egwu eke na-eyi nwanne m ụbaka m na eze na egwu ụka nji akpọzi ụmụnne m ncha tilibe obidiko zambe na egwu eke na-eyi nwanne m monde sikata monde na egwu eke na-eyi ọmaba gbarije amaka ịza ọba nwanne m gbarije amaka ịza ọba nwanne m bọmbọ ya alụsị bọmbọ yi na egwu eke na-eyi nwanne m alụsị mmọbụ bọmbọ yi juwu ugozi eyi mmaji onye ka ọsụ ụgwọ ọmaba ọsụ ụgwọ bụ onye ka nwanne m mgbadiwa ọjọ mbụ na egwu ụka m ji aja ụmụ nwanne m mma nne ndị ka nna ọmaba ka nna na egwu eke na-egi nwanne m kamelu chiwafa egwu eke na-egwu ụmụ nwanne m ja kamakwa oyoyo mali n'oge izuli ba n'elu ebela ebe kamakwa oyoyo chụọ ebe ewe egwu ka m ji ebizi ndụ ụwa nweli na ya ochi m egwu ekele ụwa egwu nji bidoro ụmụnne m ebe ụwa bụ nwayọ nwayọ obodo anyị mma igbo jiri ụwa nwayọ m nne ụwa bụ nwayọ nwayọ nwanne papa chire na-ekelele nye mechele egwu na-akpọ gị nwanne m chiwike mụwa na ọba na-awa ekelele gị mụwa ọnụ chinwike nwaba na awa na-ekele gị nwanne m odogwu na mmụ ishe chinwike na egwu ekele ego odogwu ego ebunike mma ezebe ebuka ọgbanje nwanne m egwu ka nji atụzi akara aka nwanne m tụjegwu n'ọma tụjegwu na-ekele gị nwanne m tụjegwu bebe tụjegwu egwu ekele gị ịkọ nwanne m tụjegwu ịkọ nwụ n'ọma na-ekele gị nwanne m chedu abala chedu egwu ekele gị nwanne m ije n'ụwa chọrọ obi nwanne m nne m ụwa chọrọ obi nwanne mmanụ ụwa ka anyị nwe obi nwanne m nne m egwu ebe anyị jizi emene n'ụwa bụ n'aka anyị na-ananị egwu ka anyị ji ebido ndụ ụwa nwere n'anya olize juwo egwu anyị ụka na-abịa n'elu ụwa ka anyị gbaba ụmụnna ya okwu enu mgbe igbo na egwu mọrọ ọgụzi wa ụwa bụ nwayọ nwayọ ije n'ụwa bụ nwayọ nwayọ